Igbo njem ọnụ asịrị m ka onye chere ya zelo ebe a sịrị gị chere anyị na anyị na-alaghachi azụ n'ihi na nkwa ekwere nwata anyị ya na-adị ya mgbe ọbụla nke anyị kwenyere n'eziokwu na unu ka jikwa ike unu dọrọ anyị n'oche na-eche anya anyị alaghachila n'ihi na anyị adịghị ekwe nkwa ala azụ ọ bụ ezie na mgbe ụfọdụ na o nwere otu ọ na-adị ma ọ pụtaghị na anyị agharịpụla nke abụọ ya anyị alaghachitala azụ mana asị gị nnọọ Tojide Ada Jesus ngwanụ buru ya nọ n'anya nọ n'ịmane From Africa daalụ ịmara na ịnọrọ ya like this ịnọ ha na anatị Igbo ma na-ege ntị daalụ nnọọ Sacrist tupu anyị agaba ezumike o nwere okwu ikpu n'ọnụ wee na-ekwu achọ biko ka ibidokwa ebe a wee kwutọpụkwa anyị na-ekwu ka nnapụrụ okwu ịmana mgbe ahụ m na-asị na onye kpata ntakịrị ego ya dị ya ka ọ gbajuolu ụwa niile mgbe ahụ ya achọwa ịbụ onye ukwu ịma na onye asị na onye chọrọ ihe ukwu ga-ahụ agba enyi mgbe ahụ ga-achọwa onye aka onye a na-eme onye aka onye a na-eme onye aka onye a na-eme mgbe ahụ gawa ije anya asụ ahụ gawa ije nkọnkọ gawa ije azụ ụlọ ịhụla ya mgbe ị gara ije azụ ụlọ ije nkọnkọ ije agwakwala mmadụ ọ mgbe ahụ ka ga-ehụkwa ihe a na-eme ịmụ ụmụ ya ndị ha na-egwefe ya n'azụ egwefe ha ya n'azụ ga-ewere gbaa mgbe ahụ ga-ebido ihe ọzọkwa bụkwa soshal midia mgbe ahụ ịbịa ga-enu na enwere moli na Amerịka enwere cocaine na London enwere nke kwa moli anụ akwụkwọ ụmụ ihe ndị ahụ ịma ha na-agwọkata ya nọ ka na-agwọ ji abịa gweta nka moli nwere 21 chemicals 21 a na-agwakalata ihe a bụ agwakalata ma nke a na-eme na kapsụl ma nke a na-agba ma nke a na-akpọ n'ime mgbe ahụ ya mgbe ihe a ji jọọ njọ unu ụmụ ndị ahụ adaala ọnụ ala ọ gwụkwaghị mgbe ọ na-awụ puku nde ugbu a ọ ga-awụ ijiri akwụkwọ ise iweta ya ga-azụta ga-akpọ ga-na-enye onye ọbụla nsogbu ma nwaanyị gị ma ụmụ gị ma ndị gị na ha bi na yad unu na-enye ha nsogbu maka o nwere ihe dị njọ wụ na onye iberibe ama na ọ dara iberibe ihe ọjọọ wụkwa na onye ara amaghị na ya ara na-enye ya nsogbu ọ wụ nwanne ya nwoke onye ara na-agba ọsọ nwanne ọkụkọ na-akọ nwanne ya sị na onye ara ihe anaghị eme onye ọ na-eme bụ ụmụnne ya ụmụ ihe ndị ahụ kama ala anyị awụ Naịjirịa ama ma ọ ga-adịkwa n'ihi na mmetọsị ọgwụ na-enye ala nsogbu n'ihi na ndị ọwụla na-eme ihe ezimezi ma na-eme nke onyonyo ma na-agba nkwa ma na-eme nke a na-anụ na ntị mana asị ka anyị ma ka anyị esi wee wepụ aka mana kịta na iwetaga daalụ maka ihe ọjọọ ịma onye asị ya wepụ aka n'ihe ọ na-eme ọma na ihe a chọrọ ime wezọ ya ndụ ọwụwụ na onye ahụ si na ihe ị na-eme ime kachala n'ọwụ imeghe ndụ ka ị dị ndụ maka echi ala anyị etu m hụrụ ya ugbu a ma ọ bụrụ na anyị ewefughị aka enwe n'ofe a ọ ga-aghọkwa n'aka mmadụ onye Igbo si na aka kpatụrụ nkwa ya ekwu ihe ọjọọ adịkwa ihe ọzọkwa bụ n'ime ụlọ akwụkwọ anyị bidokwa na ndị ntakịrị gadu na ndị mahadum ha enwechala ndị otu enwere ndị na-azụta enwere ndị na-agwa ndị na-azụta na ọbịla enwere ndị na-azụ ya na nga ohiri nne nwezie ndị na-abịa na-azụrụ na nga ọ dị ntakịrị ndị ahụ bụzi ndị na-eresi ndị na-anọ na agbakata n'okpuru osisi ma ọ bụ na ụlọ na-arụcha n'akụkụ ọhịa ha bịa ngwa weta ga-egwere ịmala nga o ruru otu a ihe ọjọọ emeela a sị imeghetụrụ ekwensu ụzọ mgbe ahụ jọs imeghetụrụ ụzọ ya bịara iri ọ dịghị na m chọrọ ịnapụghị okwu n'ọnụ mgbe ụfọdụ anyị lewe anya ihe na-akpata ụmụ ihe ndị a
elee ebe onye ahụ nọ too onye bụ nne na nna onye ahụ mgbe o toro onye bụ ndị ọyị ya ụzọ ihe taa na-enye nsogbu maka mmadụ nwere ike kwuo onwe ya nkwa nke ndị iti na-akpọ future hope ya ikwela onwe gị nkwa n'ọdịnihu gị ihe na-aga ịbụ ebe ị hụtaziri onwe gị ngalaba ị hụtara onwe gị abụghị ebe chere na ị ga-eme gịnị ọ bụghị ebe na-atụ anya na ị ga-ahụta onwe gị ihe eme gị ndụ eme gịnị ndụ agbanwe bụrụzi ihe ọzọ ma asịkwanụ m kwuo masị na nke ahụ abụdịghị ihe kwesịrị ime ka ọ dị otu ahụ anyị abịazikwanụ abịa n'ezinụlọ mgbe kwesịrị ịtụ anya n'ihe nwatakịrị na-eme nne na nna ga na-ele anya ha na-ahụ ụmụ ihe ndị ahụ ha elefe ya gịnị mgbe ha na-elefe ya anya eleghị ha chi onye ahụ ga-abụ n'ọdịnihu onye ahụ nwere ike ịma mgbe a na-esi na obere baa na nke nnukwu ya maka ịchọrọ ime ihe mmadụ ga-abụ n'agadi lewe ya anya mgbe ọ bụ nwa agbọghọ ị ga-akpata ihe ọ ga-abụ n'agadi agakwana gị agwa anyị na onye ọkpara na ọ dị ime elee ihe ị na-eche ma ọ bụ na o butela ọrịa gịnị ka ị na-atụ anya n'aka onye ahụ gịnị ka ị na-atụ anya n'aka nwa dị otu ahụ ebe ọ bụ na nne na nna elefuola anya nwatakịrị pụọ apụọ mgbe ọ bụ nwatakịrị bata mgbe o kwesịrị ịbata n'ụlọ ma ọ bataghị ya ọ dịrị nne na nna ịjụ ase ebe eke gara ọ gbagodi gị gaa chọpụta mara ma ebe ahụ o kwuru ọwa ebe o si ma mgbe niile ga-eme ụmụ ihe ndị ahụ gịnị ka ị chere ka ọ ga-abụ n'ọdịnihu ọ bụ ụmụ ihe ndị a onye ahụ togidozie ruo ozie n'ọnọdụ ihe dị ụta ele otu ị ga-eji eme gịnị egbochilata ịma na ikwuru okwu ndị na-eme ihe ejije ma ndị nkiri ma ndị na-agụ agụ ma ndị na-agba egwu ịma ọ na-awa anyị nyawa iberibe anya na ha ama na anya anyawala nzuzu anyị echee na ihe ahụ bụ ịma ihe ọ bụghị ime ihe dịka m si agwa ndị mmadụ ime ihe abụghị n'uto ọ bụghị n'uto ọ ime ihe kwesịrị ekwesị ọ bụ ime ihe kwesịrị ekwesịrị maka nkwụla ya bụ ịhụ na nwaanyị ọbụla gara ọgbakọ ụmụ nwaanyị na-agagharị ọ na-anyụ mmamịrị onweghị mmamịrị na-agụ ya ihe ọ na-aga egwu ụmụ nwaanyị be ya bụ na di ya ọ kparala akwa ọhụrụ onwe ihe ọzọ ịhụkwana onye na-emụta ya naanị ọ na-eme ka ọ gwa ndị otu ya na m etolitego ezuokwala m ihe eji nwoke eme gịnị ihe eji nwoke eme ma ihe eji nwaanyị na-eme bụ ị na-agwa ha na itoolu n'izuzu ọgwụ nzuzu mgbe ụfọdụ anya magana anyị ji aka anyị eme gịnị egwu onwe anyị ọ bụ ya ga-eme mgbe nwatakịrị na-etolite etolite nne na nna environment ebe ahụ ha bi ha mara na ọ dịghị mma ha wedata anya ala mara ihe ha ga-eme marakwa ụdị enyi ya na ndị ahụ na ịma ụwa ọma ịma ugbu a nne na nna ụdị anya eji na-akpa ego ugbu a dị njọ ọgwụkwaghị anya ọma aha ụwa ọma otu anyị si akpata ego na-aga ụzọ ụwa ọjọọ ịma ọchacha gbute Chineke ọchagacha me gịnị ya gbute ọgba ego ka a chọrọ ọ bụ ihe ka ọ nọ n'elu ka oluta mmadụ si na ịnụ na ọ dị iri gị echicha ha iri chicha na akpa ịma nke na-atapụ akpa ọ bụ ihe anyị na-eme ugbu a anyị amakwaghị ebe ụmụ anyị nọ Frank Olize na-ajụ mgbe ahụ ọbịa ime New Zealand ya jụọ ele ebe ụmụ unu nọ mgbe ahụ ndị mmadụ na-ege ntị ele ebe ụmụ unu nọ mgbe ahụ ọkụ elekere anya asatọ anya asụ ele ebe ụmụ unu nọ mgbe ahụ ị maghị ebe nwa gị nọ ọ bata di gị nwere ike ise enyi iche ebe ole hapụ ya na ịma na ọ na-etolite ka ihe ị chọrọ gị si achọrọ m iri gị hapụ aga m ewepụtara gị ya mgbe ahụ nwaanyị ahụ ga-wepụta ya nwatakịrị ahụ abaa ọ bụ na o nwere ihe o ji bata ya atọsịa eme nne ya bata ya sị ya nne hapụkwana onwe ya ndị ewetara mgbe ihe ngwa jide nye ya mgbe ahụ o nyere ya nwaanyị arachi ọnụ ọma n'ọwụ ndụ nwa ka ọ na-ana n'iyi ọkwa ị na-aghọta ọ dị njọ ma ọ bụ nwa gị nwoke abata nwaanyị ga-ajụọ enyi ele ebe itokoro na-aga ịma mgbe ahụ nna anyị na-asị ele ebe itokoro afọ na-aga nna ya asị hafụkwanụ ya hụrụ m ya na ndị ibe ya ha jọsụrụ na-akpagharị ịma na Chineke jiri ekwensu ele ebe nọsensị ya sị anụ m akpagharị
ụmụntakịrị ha na-akpagharị ịnwe akpagharị onye kpagharị ide o elekere anyị iri akụọ ya bata ọgwụ ekwensu mgbe ahụ gasị ya bịa o gaa bịa na-esi nri gaa buru nri gị rie ọgwụla ịjụ ya ị gara ebe ole ọ bata ngwe ukwu ya agbụfụla ịjụ ya elekwana ihe merenụ nwatakịrị agaghị azụ ụlọ nwatakịrị agaghị eme ihe ọbụla isi ụtụtụ ya gbaraga n'isi ụlọ ṅụba ọṅụba ya pụta mama achọkwara m ịga hụ enyi m nwoke ị gaghị eju ya otu uwe ọmachika onye wenyighị nwoke onye mụrụ ya ele ebe ha bi ị gaghị ajụ ọkwanụ ịmaala ntị na-anaghị anụ ihe a na-ekwu ọ na-esokwa n'isi na-aba na ọgwụ ụmụ kwuru ọkwarukwuru ya ọgwụ ụmụ ọhaneze ọkwụ na-anụ gị ife metụsịrị aka gbasara isiokwu anyị na-ekwu maka ige ntị ịnụgo maka ndị oyi maka nne na nna ịnụgokwa maka na nne na nna anaghị etinyere ụmụfe anya nke ọzọkwa bụ ọ bụrụ na nwa gị na-ayị oyi ịmakwa onye ọ na-ayị oyi ọ bụrụ na omume nwa gị chenjie gbanwee nke ba na-asị gbanwee nwatakịrị na-azabụ na mgbe ụfọdụ ifuzi ọ na-aza azụ nọ nwatakịrị na-eyikwa akwa ọfụma ifuzi ọ na-emezi sagin biko ka anya bụ nne na nna na-elu ọkwụ n'otu a ka o si ebido anyị na-emeta ka ọ gịnị na-akpatado mmeta biko nye nkwa n'ebe ijelu urukwu gị nye oche anyị na-echighata azụ ka anyị jee ṅụrụ nwa obere mmiri ka anyị si nwa obere ike nọrọ na-eche anyị na-echighata azụ